I dee ife ọ dị ka ya bụ the correct English translation. So nke izizi m nwere ebe a bụ gịnị? Ka o si sọ Chukwu. Ka o si sọ Chukwu wee bụrụ gịnị? As it pleases God. As it pleases God. Nke ịbụọ wee bụrụ gịnị? Chisom maọbụ Chukwu so m. Nke pụtara gịnị? God is with me or God follows me everywhere. Nke ịtọ wee bụrụ gịnị? Ngọzi Chukwu maọbụ ngọzi. Nke meanụrụ gịnị? Blessing or the blessings of God. Nke ịnọ wee bụrụ gịnị? Chi zara m. Nke ịchịkwu ya n'isi kpọọ ya gịnị? Chi zara m ekpere. Nke pụtara gịnị? God answered me or God answered my prayers. Nke ise wee bụrụ Chi zitere. Chi zitere meanụrụ God sent. God sent. Nke isii wee bụrụ Chi kwere. Chi kwere meaning gịnị? God agreed or God consented.